nọrọ ebe a wụ na anyị chọrọ ka Kwụsie okwu ike. So mummy Unu anyị chọọ ka a mee gịnị? Ka ere ụmụazị mbụ. Okay. So mummy anyị a wee sị na ya ya akpọ ha. Ọ ya ka anyị ji bịa. Ee, ego ole ka ị na-ele? Mụ na ha kwuru 1.8. Ofu onye. You're the boss, so that we hear you. Ee? Ha na-akwụ. Okay, ha na-abụ 1.8. Wow. N'ọnụ ego ole, ego ole? Agwara m ya na onye na nke nnukwu 1 million, nke a 1 million, so ekwuwezie price, sị ha anọ 1.8 last. Na bịa gbalịsị na nwoke m, isi na isi ha na nke nnukwu bụ ego ole? 1 million. Nke obere bụrụ ego ole? 1 million, so anyị kwuwezie Ka o wee bee ego. Anyị wee sị gị ka gị beela anyị ego. Ụmụ ole ka iji? Ha dị 10, mana ofu nwụrụ anwụ. Ya ụmụ 9, ụmụ nwoke ole? Ụmụ nwoke 5. Ụmụ nwaanyị ole? Ụmụ nwoke 7. Ụmụ nwaanyị ole? Onye ebee ka ị bụ? Onye ọzọ. Di gị bụ onye ebee? Ọzọ. Di gị ọ makwa na ụmụ ọgịnị aka maka ile dị ụmụazị? Di m nwụrụ kemgbe 2007. Nke gị nwa na-edu ụmụazị. Ọ gị na di gị mụrụ dị ụmụ 11? Mba. Okay, di gị one ka gị na di gị mụrụ before? Ịbụọ. Ịbụọ ka gị na di gị mụrụ before ọ nwụọ? Yes. Gị nwa mụzie ndị 9 ndị ọzọ? Yes. Wow. Ọ na-enwezi mgbe ị na-anwụ ya? Okay, o nwebugo onye le mbụ iji wee mara na a na-ele dị mma? O nwere one of my friend last month, so o nwere ka o si wee dịrị ya, ọ sị na ya ha achịkọta oke ya oregoro ya wee zụọ ndị ọzọ, so mụ apụta. One ka o le nke ya? Ọ bụ azụ. Mana o lego nke ya? Ofu ka o le? Nwoke ka ọ nwaanyị? Ụmụ one ka ọ mụrụ? Olee ofu o jidesi ebụọ? Okay, gị nwa sị ka idekwuo nke. Kedu onye bụ onye nta? Nne, kere afa gị? Adamaka. Ị mara nne gị chọrọ ile nwa? Yes. Ka ihe ichekwa na the business. So that o nwere ike o ya eji ozu ndị ọzọ n'akwụkwọ. Even na-anụ asel, since eji mepee akwụkwọ, ndị nke na-aga n'akwụkwọ. Unu enwe idea na Professor Chukwuma Soludo na free education? Ọ na-ere free education, mana side ahụ Ha na-akwụ anyị nọ ụgwọ. ha na-akwụ ụgwọ. Kedu ebe unu a na-akwụ ụgwọ akwụkwọ? Ebe bụ side unu? Ebe unu Ọkịja. Ka a na-anụ n'ụgwọ akwụkwọ? Yes. Kedu afa school ahụ? St. John. St. John gịnị? Anglican Church. Ọ na-efere public school ebe ahụ? School ndị gọọmenti nwe? Nke a kwa gọọmenti, then anyị gakwa St. Jude, but anyị ga Ee, nke ahụ bụ ụka, ndị ụka nwe ya. E nwere nke gọọmenti nwe, nke gọọmenti nwe ada akwụ ụgwọ tenkobo na ya. N'ọdụ nke dị nso dị anyị. So ọ bụrụ na ọ bụrụ na anyị nweta ekepukepụ na a chọrọ ile ụmụazị a, anyị sị ka anyị bịa present onwe anyị as buyers. By now mụ na-ele gị ebu a, ịmama ndị na-ele gị ọ ndị yahoo, ndị ritualist, unu amama ndị na-egbu mmadụ ewere kidney ụmụazị a na liver ha wee gwọrọ ọgwụ ego wee mụọkwanụ were ya wee tinye nke onye nke ya na-anwụ anwụ. Unu amara idea? Unu ama ihe bụ ile mmadụ eji wee sị na ife nwa na ihe siri ike ka e were nke bụ nke nwaanyị so onwe ndị mụ n'ime ndị anwa nke nwaanyị, ee, one ka ị mụ na ndị anwa? Amụbekwa m nwa. Mana so otu anyị nọ kịta, ọ bụrụ na ị na-anya ifụrụ these two boys na bụ na asị ụmụnne gị, o nwere ka obi ga-esi wee mee gị, maka na ihe siri ike na Naịjirịa, i wee sị ka unu kpere ịbụọ ka unu were wee kwụ ụgwọ akwụkwọ. Why na governor nyere free education in Anambra State? O kwuru na nyanwa gụchaa secondary school na a ga-esikwa n'ego anwa wee ihe ka o wee bido ihe nyanwa ya emewe. Na onye nke atọkwara ụmụ ejima na-abụkwa. Mana na anyị na-anọ n'ime ebe a, this skill I work up to this ministry. Ọkwa governor anyị mere one youth two skills. skills. O mechaa ya, train sie ha, eme ha empower, nye ha ego. Ị gara na youth ministry ka ị bịara na ebe a nụnwa, ụmụ nwaanyị one ka governor anyị megoro empower? Ndị a bụ ezigbo ndị oshi. O ekwu confirm ma ndị nwe ụmụaka ma ọkwa nke Parents fa idishọn nke mụrụ ụmụazị a, ka ụmụazị eso na ndị zutere nna onye a mụrụ gị. Ị mara a chọrọ ile gị, ị chọ ka ele gị. Ee. Nke a dịrọ happy mgbe ọ nụrụ ka anyị na-ekwu okwu ego mgbe anyị chọọ ịpụ. He wasn't happy maka ọ kago onye nke a malite, so his facial expression mfu na he was Jizọs napụkwa na onwekwa ife ya afọrọ na ihe a mgbe grandma ji wee lepụ grandson ya. Chọọ ihe ndị gboo mere, slave trade, ka unu chọrọ ibunatara ndị ụwa kịta. Chineke ama nkwu ife ọjọọ. Onye ma na o nwere ihe ọ na-eme, di gị anwụgo iji Ime ya kpe ife na ife dị ndikiri na-atụrụ ime. Ọbịa bụrụ iwe ruo ụmụazị level wee kpọbazie ha ka ilebezie ha ka a na-ele sugar cane tọntọ. Madam, nke a njọ, nke a dịkwakwa egwu, njọ nke a dịkwakwa egwu. Ashamed of yourself. Then you want to sell your two boys. Ihe mere bụ na they will sign letter for us that they don't want these children. Can you chọrọ her foster parents? Because she will definitely do something to them. They will sign it here right now. A ga-etrace kwa malụ ebe And I ga-trace ụmụ ya ndị ọzọ anwa. And I want us to equally trace enyi ya nwaanyị anwelegoro kpata ya nwa ji wee maa na a na-ele. Ka ama ndị onye golunu. Ka a mara onye golu, then e trace be nke anwa. Ndị native ga-abịakwu efolo gidi efolo ruo ya n'isi, retrieve all the child. Yes, ma'am. Mụ nwa Abakaliki si na ebere gị odo. I just pity you and this your daughter, what you're going to face. Nke na-ewutekwu di m bụ a young girl ihe na Well, conspiracy. With the mother, when